pụwa. Ije n'obi baa n'ụgbọala. Mama, Papa, anyị eruela. Anegharịa n'anya ka unu na-ahụ ebe niile anyị na-agafe. Unu echetara ebe niile anyị ga-ahụ? Isi na anyị ga-agafe Benin City. Anyị ga-ahụkwa Niger. Papa, obi dị m ụtọ na anyị natara Naịjirịa. Anyị nwere nnukwu aṅụrị n'obodo. Ihe anyị mụtara n'obodo erika. Ihe dị ka gịnị ka unu mụtara? Anyị mụtara otu esi arị osisi. Isi gịnị? Nwayọọ. Ya na iri ji na mmanụ ụkpaka. Ọ na-atọ. Obi dị m ụtọ na ịhụ mama nnukwu na papa nnukwu. Ije, ihe niile unu gwara m masịrị m nke ukwuu. Mama nnukwu unu si na unu na-eme ka ụmụaka zụrụ azụ. Ọ dị mma. Ọkwa nne unu zụrụ unu. Ngwa, bịa ka anyị kwado isi ofe tupu agụụ agụba obi. Ofe gịnị ka anyị ga-esi? Kedu nke unu chọrọ? Ofe egusi. Ofe onugbu. Achọrọ m isi ofe ọkwụrụ. Ngwanụ ka anyị sie ofe ọkwụrụ. Papa, ọ gịnwa na-esi ofe? Ehenụ. Papa, ịma na oge m nara obodo, mama nnukwu kụziri m ka esi esi ofe ọkwụrụ. Eziokwu, ị ga-enyere m aka sie nke taa. Ngwa bịa. Ngwanụ, Ije, ebe ịmazi esi ofe, ka m hapụ gị na papa gị. Jisinụ ike o. Ka m jee saa akwa. Obi, kedu ebe ị nọ? Mama, ana m abịa. Obi, bịa nyere m aka ka anyị saa akwa unu. Oo, mama. Papa, ebee ka ị chọrọ ka m bido? Wepụta anụ ọkụkọ ka anyị sachaa ya, tinye n'ite. Papa, ọ dị ọkụkọ abụọ ebe a. Ọ ka nye gị nke nnukwu ka nke obere? Nye m nke obere biko, daalụ. Nne, biko saa akwụkwọ nri na ọkwụrụ. Oo, papa. Weta mma nke obere
ka anyị were ya bie ọkwụrụ. Papa, ebichala m ọkwụrụ. Ngwa weta mma nke nnukwu ka ị bie akwụkwọ nri. Papa, ebichala m akwụkwọ nri. Bunye m ọkwụrụ na akwụkwọ nri ka m tinye n'ite. Papa, ka m gaa kwọọ ose na crayfish. O nne, wetakwa nnu. Papa, ogego. Ọ fọrọ ntakịrị ka o yee. Agụụ na-agụ m, biko ya gezie ọsịsọ. Ijeọma, nwee ndidi, ị na-ekwuzi ka obi. Mama, unu asachala akwa? Ee, anyị asachala. Unu sachakwara ọsịsọ o. Mama, mụ na papa siri ofe ọkwụrụ etu mama nnukwu si kụziere m n'obodo. Eziokwu. Nwaanyị ọma, biko nenere m ofe dị n'ọkụ ma nnu na ose ọ dị ya. Nnu na ose dịkwa ya. Agụụ na-agụ m. O yeela? Ọ gheela. Onye chọrọ iri nri? Di m ọma, imeela. Ije, nye m nnukwu ngazi ka m were kupụta ofe. Obi, weta obere efere ofe. Ka m sụọ nri ji. Ofe nke a atọka. Unu esika. Daalụ. Ije, itinye aka wee sie ofe a. Enu, ọ mụ na papa siri ya. Ọ tọka. Onye ga-asa efere na ite anyị jiri si nri? Ụmụaka. Some key words and phrases from today's episode are obere, which means small, nnukwu, which means big, mama nnukwu, which means grandmother, papa nnukwu, which means grandfather, ngazi, which means spoon, ose, which means pepper, nnu, which means salt, efele, which means plate, ofe, which means soup, aqua, which means clothes, akwụkwọ nri, which means vegetable, obodo, which means village. Practice these keywords as you continue to learn Igbo with EJ the World Traveler. See you next time. Guess what time it is? Quiz time. Number 1. Gịnị ka EJ na Obi mụtara n'obodo? What did EJ and Obi learn in the village?
Ha mụtara etu esi arị osisi. They learned how to climb trees. Number 2. Kedu aha ofe EJ na papaya siri? What is the name of the soup EJ and her dad cooked? Aha ofe EJ na papaya siri bụ ofe ọkwụrụ. The name of the soup EJ and her dad cooked is okra soup. Number 3. Kedu ihe Obi na mama ya mere oge EJ na papa ya na-esi ofe? What did Obi and her mom do while EJ and her dad were cooking soup? Ha sa akwa. They did laundry. Did you get all those questions right? Yes? No? Watch the episode again to see what you may have missed. All in Igbo. Ebee ka ije nọ? Onye nwa na-ebu ụzọ eteta ụra. Kedụzi ebe ọ nọ? Ije, mama na-akpọ gị. Ije, ọngọ gị, mama sị gị bịa rie nri. Ọkpa akpa na anụ. O, ana m abịa. Ka anyị nawa. Nkechi, daalụ. Subscribe to the EJ the World Traveler YouTube channel today.